Dimis mgbe ọbụla ị na-ekwu ya eri a sị m buru ụzọ kenee ya alụ ke ka m esikwanụ buru ụzọ kenee mmadụ ke ka m esi buru ụzọ nya mpụa nnọọ mburu ụzọ n'isi mburu ụzọ mpụta nnọọ sị ya nne good afternoon maka ife na-akụ you see ka ịgba Chelsea to win Man U ịgba Chelsea to win Man U amaghị to win Chelsea na Man U nwere coach now Man U merikwa Chelsea ka mgbara ọtọ ụwa ọ na ife na-ekwu ka ịgba Chelsea to win Then come on, say hi, this girl. Yeah, you know more than this girl. Wow, this girl when came from Mikrobia, Mikobi, to I know now. I used to know this girl. He got taken eye. He can eye about. Yeah. Can we win us so that you can go with Anya? Can we can Anya? Or while you come with Anya? Na Miss Obia can now. Or this girl got fair back. Okay, like you lose a canaya or Balo. Yeah, take a message by no lose your uso. Buria da Canaya. Ịmakwa nkata Dimis mgbe ọbụla ị na-ekwu ya eri a sị m buru ụzọ kenee ya alụ ke ka m esikwanụ buru ụzọ kenee mmadụ ke ka m esi buru ụzọ nya mpụa nnọọ mburu ụzọ n'isi mburu ụzọ mpụta nnọọ sị ya nne good afternoon maka ife na-akọ Dimis janụra mmadụ na-adụga mmadụ na-ekwudo okwu na-ekwu eri a sị m na ibu ụzọ kenee Dimis gị alụ na ọba na-akọ eri ka na-ekwukwa ofe ife a janụra biko m jee nọrọ ana binu m ọcha nke izi isigo m na ikene enya ọ bụ alụ ike nwere anya ịsịkwa m buru ụzọ kene ya m eje buru nnọọ ụzọ wee na-ekene ọ dịka nwere na-eme gị Mrs. Miss